na-aza azụ oche azọ iru oche ka a na-aza azọ nụ n'iru oche ka nwa m ga-anọ ọma nnọnụ n'azụ oche nụ ọbasie ọyọ amala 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 kiligisam kiligisam onye ọma Tochukwu abịa gatanụ n'iru onye anọkwana n'azụ otu aka ọ dị nwa m kata n'iru n'ịma nọ n'azụ nsị nwa m kata n'iru n'ọma nọzi n'azụ oche iru n'iru nye ka anyị na-aga azụ bụ ọnwụ ife ka anyị na-ayọ Chukwu ya bụ n'iru n'iru ofe ife ka na-ayọ Chukwu ọkaka biko ọkaka biko Chukwu ekwena ka anyị nọdụ n'azụ oche maka na anyị nọdụ n'azụ ndị ilo ya mụba mụ ụwa ya chịba ife nwere bụ ọganiru enwere ọganazụ iru oche ka a na-azụ azọ o nwere onye na-azụ azụ na m ife ka nna ya Chukwu ọganiru onye nọ na n'azụ oche onye nọ na n'azụ oche onye nọ n'azụ ọdụ afụsifa na-eme n'iru ọbasi ma na-esi okwu ma ịnọdụ n'iru ifu ife a na-alụ isolu n'ife otu na-emenụ anyị ga-anọ n'iru anya mma nọ n'azụ anyị ga-anọ n'iru anya mma nọ n'azụ oche egwu ka na-eti one n'ụwa m okwu ka na-ekwunu ife Chukwu si m ka na-emenụ ọlụ Chukwu si m ka na-alụ egwu Chukwu kwuru okwu ọsị nwa m kata n'iru n'anya mma nọzi n'azụ otu ọsọlụ ụwa debe isi owu ije iru n'iru ka anyị na-aganụ azụ bụ ọchịchị ife ka anyị na-ayọ Chukwu ya bụ n'iru n'iru anyị ga-anọ n'iru n'anya mma na chi yazi azụ nwunye Lọt chiela azụ wee bụla ọnwụ ngwa kubi okwu n'isi yi na bido tata gaba n'iru n'iru ka ya gabazinu maka n'iru n'iru ka nna ga n'enu ụwa m mma nchi yazi azụ anyị ga-anọ n'iru n'anya mma nnọkwa n'azụ nwunye Lọt chiela azụ wee bụla ọnwụ maka na o nwere onye na-ekwe ka nwa nọdụ n'azụ oche ma nọ iru oche ka a na-azọ azọ ada azọkwa n'azụ oche azọ ọbasie
maka na ife ọma so onye n'elu ụwa ife dị mma dị mmanụ ụmụ Chineke n'iru ka anyị ga-anọ maka nọ n'iru ka nwe na ama ọ da amachi akwa n'azụ Amagunze bụ obodo m ọ bụ mụ bụ onye ọma Tochukwu Nnamani Nnụnụ Chukwu bi n'ọzala onye ndị mozi na-agwa okwu Cambodia ka na-ejenu landlord na Cambodia ngwakọta n'iru n'ime nnọkwa n'azụ oche akụ one of Igbere Omeọgọ onye nweghị nwere ife onye ọma landlord na Cambodia akụ one of Igbere ọhịa Igbo ji dọla eme ọgụ iru oche ka ị ya nọ ịma nọ n'azụ nọ ekenelu m obele nwa gbalagu mbọ na anya uke n'ide mmiri Chidebele Igwe na Cambodia ogiliga wali na nwa Chidebele Igwe ezi nwa onye ọba uke n'ide mmiri North Local Government Anambra State nwata gbalagu mbọ n'uke n'ide mmiri Igwe na Cambodia Asian continent onye ọma Tochukwu ekeneyi ọya baliyo onye ọma Tochukwu na-ekwu okwu Dublin ka na-abatanụ ezi nwanne m bilinu nwata kwata na Dublin odogwu Mr. Ọnụahodi onye ọma nwanne m gata n'iru ọya baliyo Ichaka million ezi nwanne m bili ọnwa na-etiri ọra gata n'iru Unamma nọ n'azụ n'enu Kenneth abụọ nwanne m onidi mma aga ibe gata n'iru onye ọma Kennedy America ka na-abatazinu echekwube m ndị mmadụ debere osimiri n'ihi ọma bata ọzọ Igbo ndụ na America n'ịdị mma onye nweghị nwere ife kenelu mezigbo nwunye inu amụrụ n'ụlọ n'ọnụ ụlọ o ji ebele fidisi ọya balunu mba na balagu Chief Stephen Kelvin ezi nwa ogbonna onye nweghị nwere ifenu onye ọma nọ na North Carolina USA Germany ka na-abatazinu ọnwalụ ndị nchekwube jebenu ochendo n'ịdị mma onye nweghị nwere ifenu Chief Ochukwu Mezadachie ochendo metụ ụwa mma onye ọma bili Nzike nwosu abata apịtụzi ezi nwa ụmụ nwokwe onye nweghị nwere ifenu Chief Nze Ike Nze nwosu na Germany ọya balumo egwu kaina ọyọ amala gatanu n'iru onye anọkwana n'azụ